Wee nkere ite ọgụgụ mmiri ahụ. Eje m ndị weta ego ndị ịchọ opi elu m ndị ga tinye na eze nwambe tumbo oko tupu amika oke mgbe ọga andị na ya bịa mbe mbe be ma ọga tupu eme ọ bụrụ na ikpiriti ma a ga-acha ma n'ọkụ onye ọbụla aga ite ebe anụta. Biko, ndị be anyị, taa nụ ebe a mgbe Ede Thomas Egbe Aba, ya bụ ka eji Ede Wawa Entertainment wee mara, mana a na-akpọkwa MC Legacy. Ihe a bụ ụlọ ekpe Ameji Ugwu Ụba, ya ebe ka a nọ bido ihe anyị na-eme tata. Ee, ụlọ kịta bụ the year 1952 ka a rụrụ ụlọ a. Ee, old man anyị jere gbaa ajụjụ, ya bụ agadi nwoke a na-akpọ Chief Samuel Edinwachila Agbọwụ, ọ na ya bụ first person, onye mbụ gọrọ ekpe ka anyị si emebe anyị. Ya bụ Chief China Agbọwụ ọkarị na mchi okwube nwa, ihe a bụ ndị mbụ in the year 1952. Ihe m ji akọwatata ihe a bụ ka unu ma na ụlọ na ọ bụ 1952 ka a rụrụ ụlọ a, and ụlọ a ka dị na ladaghị ada, fụrụ ga o ji fụrụ chim chim. Ee, ihe bụ anyị ji jụọ na anyị dị nwa Chila Agba shee ị na anyị na-eme taa, ihe ka eke o si bido ọchịla. Ọ bụ kemgbe ụwa bịara ga anyị ji mata mabe na ga anyị ji mara ihe loshileka veru eka ehe n'ọnwa abịa ka ala anọ bido ihe bụ mmemme ekpe. Ee, ala ejere ebe ọzọ a na-eje. Thank you. Ok, ebe a kịta, ọ bụrụ mgbe ochie, enwere mmọnwụ anyị na-akpa akani. Ee, ịbacha mmọnwụ niile babara akani, ma na ịbabara mmọnwụ ebe a, n'ime ebe a, n'ime ebe a bụ ebe akani ga-anọ wee na-eme ụnyara. Ebe a bụ ebe ndị ochie ga-anọ wee na-agọ. Ebe a ka a na-akpacha anya nwee bụ inekpe anya ịfụna ihe awa ọfọ ndị mgbe ochie eji wee na-eme ya bụ ihe a na-eme, ma anyanwụ ekpe ma ihe niile. Ebe a ka a ga-anọ, ma ndị okenye ma mmọnwụ niile ga-abata ebe a, ma ndị chief priest na ndị assistant priest, ya bụ ndị atam ekpele, ndị na-eji aka ekpe anọrọ na-eme the thing, na-agọ ka eji agọ. Mana eke mbụ ka eji agọ ebe ekpe bụ n'ime eji ikebe m bụ ụmụala ede bụ ndị na-eji aka ekpe, ya bụ assistant priest. Mana onye ọbụla onye izirubela meji ogbe olegorịrị anyị ekpe, ya bụ ka eji eme. Ụlọ ekpe dịkwa ebe ọ ka m wee kọwatatụ ada ama ama ohere adị ọjọọ anyị nwa iji setekwa. Ọ bụ ụlọ ekpe dị ebe ọ. Nke a bụ ụlọ ekpe ogbororo achị, ya bụ ọ na-acha meji ogbe. E nwekwara ụlọ ekpe isi ego arụ ọga eke, ya bụ ebe anyị jere fọta akeni mana n'ọnwa abịa ka ihe niile nọ bido, n'ọnwa abịa ka ọ na-ebido.